People
Mama Fibo Jemon. Alusigo na Malaysia, Odogu, no manigi mama. Kenelelo mo. Imo no Odogu, no madeni mama. Escobar sweet yo. Escobar Umibo Okano akpofeganye nnukwu egwu obele afele egwu onye ọma Tochukwu na SP Silver Adigbo awesi ka emekwanụ ụwa obi anwụli egwu a ga-eji wee na-eme traditional marriage ya bụ agbamakwụkwọ ife dị iche iche ife anwụli imepe ụlọ so ọnyanwa ya mmemme ọbụla onye na-eme na-achọba anyị na anyị na ya ada ofe ya bụ n'Igbo ekpere n'isi ọfụ m ekpere mbụ na ife niile ntinye aka ya na-agazi aṅụrị anyị na-ewetara unu ama nkọmata n'ụlọ unu ncha onye ọbụla chịrịkwa ya n'eze ife ọbụla ntinye aka ya na-agazi ọkwụfụ iru anyị ọkọchịbido anyị dịka ndị na-arụ nrọ ọnọchi awago anyị zaka ọnọchi ga na-awụ n'oge ọbụla ụlọdụzọ nọ mmụọ bụ nne Chukwu bi n'ọzara ndị mmụọ ozi na-agwa okwu a na-agwụ ya n'ofu ntị ọkwa ntị na-abụ ofu ntị ka na-agwụ ekelekwa unu ekele ndewonu